biko kunu solu nene video anyị na-erechazie video apụta onwe ebe nchọrọ ịtụghị ka ntụghị ndewon. Ana m ekwu na-ekwusie ike onwe ka Soludo ya esi na-alụ airport so called airport ọsọ na-alụ wee kpelo ndị katapila kpojikọ ebe niile. No boundary, nothing. I must continue saying it. This is a fraud. This is a fraud. I ain't on Ecuador now. With the caterpillar nine, with nonsense nine and metal saber. I told them they will not continue facing Iwolo. Haboge na he bogo. Haposolo. Hasina na so no mo waposere holo. Let it be. Hana bi akpolo ma bi akpolo. Anya ye ji na Soludo na alụ airport ma whatever ọ na-alụ ndị be anyị wee nwụchasịa n'oge ha elu nke taata nna agwa unu wụna ma ya nọ ya si wụna amakịrị na amakịgidere ihe makịgide lute na be nze nwa Chinemelụ lute be omiyi ukwu wee makịrị ya wee na-agwa anyị na gọvanọ chọrọ ịbịa next week na onye nwe ha ji wee focus on straight wee na-aga ka gọvanọ wee hụ ebe ọ ya aga. We have said it. He can continue destroying our destiny. Let us reach a particular agreement. Okay, imebichazie anya ọ chọziri na ịchụpụ anyị n'ụlọ nya gbogobe egbogo n'akụkụ n'aka nri nakwazi ebe ndị ọzọ. We have stopped them for now. Let us do the needful ka o wee nyere mmadụ na ibi aka. Yes, even the engineer in charge mụ na ya ekwugo there is no way mmadụ ya esi wee focus on caterpillar na-eje towards Iwolo then ịbịazie na-akwara isi ihe niile na-akwara isi akpụ. My greatest annoyance this morning is that na mmadụ nọ nso busy na-esi ọnwụ nke ọma ma oye ekpotetu kama obere akpụ na-avụ dị akpụ. Why can't you move out of these people? Hapụgodo ha ka ha gburu were akpụ ha. Ị na-eji ịkwa ha katapila n'ụkwụ ọ dị mma maka na ị na-alụrụ anyị a na-alụrụ anyị airport a na-alụrụ anyị whatever. Ọnọdụgo m n'ụtụtụ a gwa ha de for now ha gawagodo ihu gara azụ ndị ike dị ọnwụ si ha gaba n'onwe ya na-eme ihe na-agbali m obi n'ụtụtụ a bụ na nọ nso enwe one of our brother bịala ka ọ na-avụ akpụ ya katapila na-abịa n'ụkwụ asị anyị na a na-alụrụ anyị. They said no go on record na somebody na ume the chairman of the village stop ha ọrụ ana stop pụọ owu anyị nwụcha airport wee bịawa. Yes, asị na stop ha ọrụ. Let it be because they can be telling me na ndị ike dị ọnwụ si ha gawa n'ihu na onwe ihe na-eme ngwa ha ji ekwari iwe mgboga. I told them they should turn back. They should turn back and go and start clearing all these places. Ana m ekwu na-ekwusie ike. Let it be on record na ha si na ọsọmadị na ume stop ha ọrụ. You can't continue focusing na my village. Si mụ na ị na-eji ikpochapụ be anyị niile. We can't continue waiting for that nonsense. We can't continue. I said it and I will continue saying it. Keki esi wejide ngwa sigbala ebe akpụ n'ibite sigbala ebe uburu sigbala ebe ndị ọzọ niile si baba ma okpeze isi m n'elu look at ụlọ be ugo be ngem look at omiyi ukwu look at nenanya how close it is. Video akete na necha obele video ahụ na necha achọrọ m ka njọ Soludo nwa mgbe afọ mpa ọzọ nna kedu nke mere na ihe gị niile na-apụ nnọọ iche sikpa ya akpa ahụ kedu nke bụ na ihe gị niile na-apụ nnọọ iche amụrụ m na emere unu ihe anụ eme everywhere incomplete project ịchọzila echiche apụ hand over incomplete project onye ọzọ bịakwa episode of ife ojiwa ahead ebidokwa from ebe ịkwụsị so which means na dị ndọrọ ọchịchị anụ na-adọ bụ onye kpọkọrọ nwanne na-aga. Kedu ihe men ji ekwulu okwu a David unu na-ege na ihe awụgo ebe Soludo na-alụ airport ọ sị na ọ chọrọ elu airport amarọ m nke mere Anambra State airport a amarọ m ihe unu na ya na-eje I can't tell. So Soludo airport ị na-alụ ka m jikene no let us kpaa nkata ka ndị isi dị mma. Airport ị na-alụ how many years project ka ọ you finish airport a in the remaining 4 years follow gafọ because I am maka ndị engineer nyere ọrụ Nigeria si alụ ọrụ contractors na engineer I am maka ha si alụ ọrụ now can you can this airport you finish here in 4 years
finish Otra modern market in alo instead of 4 years. There are so many incomplete road projects in Ejula Anambra State and Aluara and Aluchabe. Eluchabe in 4 years. So why not Iweliga Hakete because the people now complain very, very well. Nkita ije gojeje mabulana. And the one thing again, man, and this zilolo kan kwuya nke bụ eziokwu ndị ọbụla ezilo onye contract ya ha ji eme land grabbing. Ha ji ya eme land grabbing. Onye lụgo ọrụ nwere kesi gị oke lolo ebe a ilu n'isi ụkwụ nkwụ na-ekwụsị ụkwụ nkwụ nụ ndị bụ ọka afọ bụ ihe nwe onye apụzi ọbụa nkwụ a ji wejezie aka na nkwụ ọzọ dị na mgbada kpakọla anọ ọka afọ eti ya aka na mgbada na ndị obodo na-complain unu na-alụ ọrụ na-akwalisi ọhịa oke ka ndị nwa na-akpụ jejebụla akpụ ha jejebụlụ ngwongwo ha unu na-ekwechiri na anụ ma ọgụ na-aba mba na-asị na ya akpụrụ dị guy self na stọpụrụ unu elu ọrụ kedu ọrụ unu na-alụ kịta unu chọrọ iji almost 1 year wee clear ọhịa unu na-achọ iji 1 year wee clear ọhịa a na-asị na Nigeria chọrọ achọ ka Nigeria na Anambra dịka Dubai na Anambra dịka Dubai biko nụ onye na nere on wrestling last week agba Royal Rumble that venue ya ji wee gba Royal Rumble ndị Dubai lụrụ ya within a space of 1 week ka ji wee lụọ ebe niile ahụ lụchaa ya ijekwa je check off ma bidokwa i dismantle that place ụbọchị Tuesday ha bidokwa i dismantle ya ihe onye Nigeria ndị Nigeria that kind of project na ha ya alụchi ya in 1 year laziness and oshi be ha bụzụ tiniru Soludo in my own opinion ka nkwukwa ya biko ego anụ eji clear ha hapụrụ ndị mmadụ their ancestral land hapụrụ ha ya ịhapụrụ ha ya ije wele ego ahụ ekwesị iji wee mee ha elugharịa airport Anambra State put ya to standard mee ya ka ọ dị mma dozie the railway ka ọ na-aga ọfụma the rail track ebe plane na-ada n'ifego iluzie ya ọ dị solid ọ bụrụ nke a plane daa kpem the more plane na-ada kpem the more plane na ebe ahụ na-amapụsị amapụ biko nụ do let us go and rebuild it the way o kwesịrị ịdị Soludo nwa mgbe afọ mpa ọzọ nna akwa anụ ndị anụ na ebe adịrọ mma I don't know why ihe niile nke Anambra State bụ anyị na-apụ iche Alex Ochi na-alụkwa airport anụ ọkwa onu ndị be ha anụ ọkwa onu ya achị ọkwa na ndị omejọ o buru ụzọ bịa dị akpa ya na nkata enye ogologo ana dị mma o setụlụ ndị mmadụ na ọlụ na-aga on mana oluzie tọnụ nke gị amarọ m n'akwụkwọ nke ijel o military school ka ị gara ewu prọfesọ military na barak ka ị mara na because I don't understand ihe gị niile bụ aka ike ndị nyere ọrụ aka ike o ka esi eme o ka esi survive anyị mana most times na ndị be anyị na-enidi kwene ka were aka ike a wee so ha mana Soludo ọ dịzị too much too much because imantị nwata ihe si anya ebe na-akwa ị na-alụ airport edom na Anambra nwe airport gịnị mere nke ọzọ dị adị gịnị mere nke ọzọ dị adị ọrụ na-emebigo ya ka ọ nọ ọzọ up to standard ọ bụ na ọ dị up to standard iti ya to standard na-eme ya eme ọ dị up to standard obodo si adị iwele ego ahụ iji wee kwụọ ndị mmadụ na-ebu katapila because at the end of the day that place kịta ndị ọ bụ na ilitue n'ọchịchị ịlụchara ndị mmadụ ewere ebe ahụ wele ame land grabbing ofu ndị estate abịa gụgharị ya to the next government ya abata ewele alụwa estate dia ọ bụrụ a former site edosa ka ewee lụọ airport at the end of the day another government batazi after like 20-30 years assume na ebe a map for airport automatically ebido demolish we properties ndị mmadụ because ọ na-aka o si ebido by then ndị na-anọrọ mgbe ebido dị okwu they will not be alive to witness it again by then everybody anwụchichana ewe bidokwa revoting and gịnị nwanekwu na-akpịa Soludo si wepụ aka enwe anọ ofe tupu ọ aka mmadụ do na ndị be anyị ka emekwana na ihe ka ndị dị understanding and reasonable sometimes ihe na-abụrụ aka ike ka ọ dị